Ike adịghị. Ike adịghị. I don't have strength. Ike adịghị. I don't have strength. Ike adịghị. I don't have strength. That is, Ike adịghị. I don't have strength. Hi guys, it's your girl Igbo with Queen TV. In this channel, we teach Igbo language. This is a channel where we help beginners learn how to speak Igbo. This channel is all about Igbo language. If today is your first time watching me in this channel, please do not forget to subscribe. Don't forget to hit the subscribe button so that anytime I upload a new video, you always be the first to see it. And don't forget to share. In this video, we are going to be learning few words to use when speaking Igbo language. Let's go. Kebi naga. Kebi naga. Where are you going to? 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 Ke ihe ga-eri taa? Ke ihe ga-eri taa? What will you eat today? Ke ihe ga-eri taa? What will you eat today? Ke ihe ga-eri taa? Ke ihe ga-eri taa? What will you eat today? Ke ihe na-eme? Ke ihe na-eme? What are you doing? Ke ihe na-eme? What are you doing? Ke ihe na-eme? What are you doing? Ke ebe si na-alọta? Ke ebe si na-alọta? Where are you coming from? Ke ebe si na-alọta? Where are you coming from? Ke ebe si na-alọta? Where are you coming from? Ke ebe si na-alọta? Where are you coming from? Let's take it easy. Ke ebe si na-alọta? Ke ebe isi na-alọta? Where are you coming from? Ke ebe isi na-alọta? Ke ihe na-atụ gị ụjọ? Ke ihe na-atụ gị ụjọ? What are you scared of? Ke ihe na-atụ gị ụjọ? What are you scared of? Ke ihe na-atụ gị ụjọ? What are you scared of? Ke ihe na-eme gị? Ke ihe na-eme gị? What is wrong with you? Ke ihe na-eme gị? What is wrong with you? Ke ihe na-eme gị? What is wrong with you? Ke ihe na-eme gị? What is wrong with you? Echefuola m ihe. Echefuola m ihe. I have forgotten something. Echefuola m ihe. Echefuola m ihe. I have forgotten something. Or echefuru m ihe. I forgot something. Now see, echefuola m ihe. I have forgotten something. Echefuru m ihe. I forgot something. Echefuola m ihe. I have forgotten something. Echefuola m ihe. I have forgotten something. Echefuola m ihe. Let's take it step by step, right? Echefuola m ihe. Echefuola m ihe. I have forgotten something. I have forgotten something. Echefuola m ihe. I have forgotten something. Ke ihe na-eche? Ke ihe na-eche? What are you thinking? Ke ihe na-eche? What
are you thinking? Kee ihe ị na-eche? What are you thinking? Kee ihe ị na-eche? What are you thinking? That is, kee ihe ị na-eche? What are you thinking? Obi adịghị m mma. Obi adịghị m mma. I'm not happy. Obi adịghị m mma. I'm not happy. That is, obi adịghị m mma. I'm not happy. Obi adịghị m mma. I'm not happy. Kee mgbe ị ga-alọta? Kee mgbe ị ga-alọta? When are you coming back? When are you coming back? Kee mgbe ị ga-alọta? When are you coming back? Kee mgbe ị ga-alọta? When are you coming back? Kee mgbe ị ga-alọta? When are you coming back? Ị lọtago? Ị lọtago? Are you back? Ị lọtago? Are you back? Ị lọtago? Are you back? Ị lọtago? That is, are you back? Ị lọtago? Kwụsị ịgba ọsọ. Kwụsị ịgba ọsọ. Stop running. Kwụsị ịgba ọsọ. Stop running. That is, kwụsị ịgba ọsọ. Stop running. Akwazile m aka. Akwazile m aka. Akwazile m aka. Don't push me. Don't push me. Akwazile m aka. Don't push me. Akwazile m aka. Don't push me. Kwụsị. Kwụsị. Stop. Kwụsị. Stop. Kwụsị is stop. Kwụsị. Stop. Kee ihe na-akpa gị obi aṅụrị taa? Kee ihe na-akpa gị obi aṅụrị taa? Kee ihe na-akpa gị obi aṅụrị taa? Why are you happy today? Why are you happy today? Kee ihe na-akpa gị obi aṅụrị taa? Why are you happy today? Today is taa. Obi aṅụrị is happy. Kee is why. Kee ihe na-akpa gị obi aṅụrị taa? Why are you happy today? Why are you happy today? Kee ihe na-akpa gị obi aṅụrị taa? Kee ihe ihu gị ji dịrị otu a? Kee ihe ihu gị ji dịrị otu a? Why is your face like that? Why is your face like that? Kee ihe ihu gị ji dịrị otu a? Kee ihe ihu gị ji dịrị otu a? Why is your face like that? Why is your face like that? Kee ihe ihu gị ji dịrị otu a? Nọrọ ọdụ. Nọrọ ọdụ. Nọrọ ọdụ. Sit down. Nọrọ ọdụ. Sit down. That is, nọrọ ọdụ. Sit down. Sit down. That's nọrọ ọdụ. Pụta ebe ahụ. Pụta ebe ahụ. Pụta ebe ahụ. Live there. Live there. Pụta ebe ahụ. Live there. Pụta ebe ahụ. Live there. Ị na-anụ ntị. Ị na-anụ ntị. Ị na-anụ ntị. You don't hear. You don't hear. Ị na-anụ ntị. You don't hear. Ị na-anụ ntị. You don't hear. Ị na-achọ m okwu. Ị na-achọ m okwu. You are looking for my trouble. Ị na-achọ m okwu. You are looking for my trouble.
Ị na-achọ m okwu. You are looking for my trouble. Kee ihe na-amụ gị amụ. Kee ihe na-amụ gị amụ. Kee ihe na-amụ gị amụ. Why are you smiling? Why are you smiling? Kee ihe na-amụ gị amụ. Why are you smiling? Kee ihe na-amụ gị amụ. Baa n'ime. Baa n'ime. Baa n'ime. Go inside. Baa n'ime. Go inside. Baa n'ime. That is, go inside. Baa n'ime. Go inside. Baa n'ime. Baa n'ime. Go inside. Gaa zụtara m ihe. Gaa zụtara m ihe. Gaa zụtara m ihe. Go and buy something for me. Gaa zụtara m ihe. Go and buy something for me. Gaa zụtara m ihe. Maybe in the market, maybe in a shop. Gaa zụtara m ihe. Go and buy something for me. In the market. N'ahịa. Market is ahịa. Gaa is go. Zụtara m is buy. Buy something for me. Zụtara m ihe. Buy something for me. Go and buy something for me. Gaa zụtara m ihe. In the market. N'ahịa. Market is called ahịa. Tụgharịa azụ gị. Tụgharịa azụ gị. Turn your back. Tụgharịa azụ gị. Turn your back. Tụgharịa azụ gị. Turn your back. That is, tụgharịa azụ gị. Turn your back. We've come to the end of this video. If you like and enjoy this video, please do not forget to subscribe, share with your family and your friends so that anytime I upload a new video, you always be the first to see it. See you guys in my next video. Bye.